ọsọ pụtakwano. Ebulu bada ife niile mbu ya dịkwa. Ebulugede. Ọ na-atọ gị. Asaka ijes. Ijedi, my brother, Ijedi. Hey, ne onwe egwu nchọ ka m na gị remix ye, mana remix anyị. Kwa n'ihe ọzọ na, ịma na mụ abụgo the producer n'isi onye. Ya mụ abụgo the beat. Na-eyi ụta, ọ dị ụta. I nwere ihe karịrị nganga Igbo, gere ya enyela m. Mba, gere ya akpọla m. Ị nụrụ, gere ya akpọla m. I nwere ihe karịrị nganga Igbo, gere ya akpọla m. Ngwa go, Jide ya akpọla m. Jide ya akpọla m. I nwere ihe karịrị nganga Igbo, gere ya akpọla m. Jise ike akpọla m. I don't want. Akpọla m. I nwere ihe karịrị nganga Igbo. Take it. I don't want it. Onye nsefo gị ma nna agbaje ekpere Friday. Mba, me, I am the. Ka ya na-akpọ ya kwa. Nema anya asa, onye nsefo gị ma nna agbaje. Sister, awụ sister. Akwa gwara m ga-agwa. No wonder, anọ m ụbọchị Friday, o nwere ka alụsị na-eme m. Sister, ego Nne notice na o nwere ebe mmadụ ji picture m wee nọdụ na-ekpe ekpere. Gịnị, come on, me coming down. N'ego na with omume ime na o gosiri iji picture wee je. Mana ekpele m ọlụlụ. No, ọ depend ihe ị na-ekpe na ịmago na nọ na based on na m bụ national cake onye ọbụla nwe ma nwere enwe m iche echeki ya na strawberry ụmụasa dịte ya ọkwa vanilla ụmụ pinọpinọ dị ya na ọmfọ. Agwara m ike wee eziokwu si gị na mụnwa nọ front line ndị ọzọ niile na-abịa. Ọnya ka ị ga-ejisi wee were my picture jezie ụlọ ekpere. Ka ọ dị mụ na gị na mma. Ka ọ dịrị gị na ya mma. Shilo. Chineke. 2020 ngwa Chineke nna. Ụmụasa niile na-achụgharị onwe iyo. Na-eme ka ọ hapụ ị na-ene m anya n'iru ngwa Holy Ghost. I nwere ihe karịrị nganga Igbo lie ya jide ya. Ụmụasa niile na-achụ ekpewaga m ekpere n'iru gị kwa sef ọwụzi n'azụ gị sef. Ọ dị ekpere ahụ Chukwu bi n'eluigwe mana ọma nzagodi ụdị ekpere. Cheki nye ọkpọ gị ngwago. Ọma nza gị na. Ọkwa mụ na gị n'ọhịa. Emechekwa mkpọrọ gị lawa akwa again. What else? Based on na o zitere m n'ụwa mmụ wee bịa lụọ ọrụ ezinụlọ. Ụmụasa, let me tell you. Ihe ọ na-eme ebe a is deceiving you. Emeche m akpọrọ ya lawa my place. Ife esizi ese ego bekee ka ihe Nneka ga-emezi. Gịnị onye wu Nneka? Ka ihe Anita ga-emezi. Onye wu Anita? Ego okay. Mba ngị adịgo aside na ngị abụgodo aside ghọtago na. Ana m enyezi ego ụmụasa ndị ọzọ si niile ka ihe ga-abụzi their fate. Ọ mkpọ gị ngwa gị na ghọtago na. Ọ ebe nwụlụ nke gị gabakwala onwe. Nwoke bụ mecha ọnwakwa na ife ọzọ. National cake. Ọ mkpọ gị ngwa gị na stock exchange ụmụasa cheki eni ya na. Ọ ebe stock change gị na the other boy si na ya ga-alụ middleman n'ụlọ nsọ gị ahụ. Na m enyego ya ọlụ. Achụsisigo m ndị in fact self nna restructure that project. Asinori gịnị? Nna eme restructure. Asinori restructure. Because na o nwere legacy from pontifical wee gba inugo ibe a before. Hey chima. Ebele gị mega. Pontifical from Vatican ka letters wee. Pontifica, Nikifa Tiki Pompo. Biko ihe awụ nganga Igbo radio show daalụ. Na Hot 93.3 FM onwe na-ebe ọzọ maka ndị na-adị ajụ ebe ole ka emegi ihe a ọ na Hot 93.3 FM ego bekee Adigbo one of Africa biko nsị gị ịnụ onye ọzọ sịrị gị na aha ya awụ Adigbo one of Africa kpọgodo ya tai come here isi na gịnị ịnụ onye ọzọ sịrị gị na aha ya awụ si ya ka hey don't you be doing that be coming down maka enwere one and only verified and testified and certified and demogoing magono all the bekees ego bekee naanị mo ekwute onye ọzọ ajụgo m gị asịgo m gị rada jụọ ya bịa what is your dafudak number mana ihe anyị na-eme ugbu a wụ ihe doro gị anya gị nwa nabata nke ọhụrụ ka awụ nganga Igbo radio show na ka ewe mana asa cupcake ụmụasa Chineke cheki enu nwoke na dosi nne negodi nwoke ma na nwoke kwutigodi okwu ya na-akpọ ya bụ straight eyiche ekpufugodi nwa na nwoke bụ straight bone akwa mkpọ gị ngwago straight bone ka chi na-efo ka ị na-aba onwe gị aha dị iche nke taa wụ straight bone nke taa wụ straight bone okay head of department abakokwa n'ime ya ụmụasa na departmental matters ụmụasa ụmụ anọ n'isi na nsogbu adịrọ ekpere m na-ekpere gị wụ ka ụmụasa hapụ
mba ka ha lidagode ego ada agwa ghọtago osimiri atata ka ọ wụọ na ya all for you now chukwu mụ ihe o ji wee kee like that site m n'elu ụwa sị m na-agbasa ozi ọma m na-enyere ụmụasa aka onye bịa olibilikwa ọtidokwa onye bịa olibilikwa nwoke na-agbọ stadium ịwago nke a nụrụ obere nwa anyị gasi delta mere nọmba 6 wife mụ agwago gị ka mụ nke gị nwa anyị ga-alụrụ rue 20 or 20 something mụ agwago ị na-anụcha ụmụaka dị like 15 14 ịghọta maka onye a eterugo obere before ya wee nụwa dị nke ya ịchọzi imebere onwe national broadcast mụ etinyego gị steeti emewego m n'iru gị ka m nọ na-emekwa ya mana ka anyị baa na ka ewe maka anyị sị ka akpọ maka ụmụasa gị nwa okay alright ka m pọsgodo ebe ahụ ka ewe na Hot 93.3 FM n'ime nganga Igbo radio show nwiyo biko anwe nke m na-anụ na-enye m obi aṅụrị taxation erika ihe na-anụ ụmụ Igbo ego n'obere ụzọ ma nke ụzọ buru ibu ma ụzọ pere mpe orika apụta n'ime ala Igbo n'ofu steeti o nwere gọvanọ na-eme ihe gị nwa awụ n'onwe iyo na ọkwa ịnọ inside n'ime ihe na-ekwu gị nwa nọkwa n'ime ya na o metụrụ gị nwe ka o si metụ gị so o sizie gị n'ọnụ pụta gị nwa weziere ọnụ gị gwa anyị ihe m na-ekwu maka ya na-asa mụ agwakwa ya na the story na-anwe ka o si na-emetụta ma ọ na-emetụta m in two ways ya ka m sisi gị igwe jiziere ọnụ gị igwe na ihe o ji emetụta m in two ways bụ na omenụ m ka aja ọsọ kwụpụ ọnụ n'ala mkpọ gị ngwago ọkwa mkpọ gị mbunye gị steeti based on ihe ikwu na nwanne anọ m like this yesterday kọmishọna na-afụ maka mgbasa ozi na Anambra steeti Sidon Adịnụ bụ onye isi m ezigbo ọkwụ aka m na bee m n'igwe da yesterday si m nwe iyo si ya mpa ka o si adị na ana mụ anọzikwa n'ogbo ọsị m na mma na anọkwa ịnọzi Lagos na-ewechala ife ọma ntị ya mpa ga ages ọsị m ngwa na ọnwa ife nchọ ka imeelụ m Bezdon na gọvanọ ezigo ozi nsị ya onwere ọ nọ ntinye ala ọsị m mba Bezdon ebe ọbụla ị nọ na ụmụ iyo na-anụ ọnụ gị nọdụ na Lagos gbasalụ ha ozi nsị ya mpa ka ife na-emezi ka ozi ịchọ ka agbasalụ ụmụ iyo ọsị m na gọvanọ ayogo na onye ọbụla bakpuo ụlọ na-achọ ozi efu onye ọbụla na-eme na ya na-alụ agboro n'ọpa iwe ka especially nsị ya mpa chekikwa ya ọfụma na ihe a gọvanọ yọkwa asị ma dị ka a ga-asị na gọvanọ sizi na ọchọzi ka a na-anwụla oxygen na Ọnịcha nsị ya mpa cheke ya datị na ọ dịkwa possible ọsị m na ihe gọvanọ ekwugokwa na gọvanọ sizi na onye tinye ilu ọzọ na ọ na-alụ agboro nwanne eburu ga-ebugo oge enu by zone 13 naba ụmụahịa ozugbo ebe m isi na manụ ga-ama mfụzigo anya egenu nsị ya mpa ka ife na-emezi ka ezi ka gọvanọ ya esipụtazi esizie ụmụ iyo ndị agboro ndị obodo ndị na-eme ka obodo na-ekpo ọkụ ha alụzi n'ọrụ ha n'ogbe ọsị m cheke ya ọfụma na ọkwa nọkọta last week nwa anọ na-anya tipa ju na ọma nkwụ ndị agboro ụgwọ ndị agboro kwụtuo ya na moto ozugbo ebe ọ na-anyagodi moto by head bridge n'ime Ọnịcha mpụta ya na moto ozugbo chitọrọ bịa onye ọbụla na-apịa bọtụl na-apịa 2x2 na-acha ịgbanye tiketi dị ga-ama nju na ama mgbanye tiketi n'okwu na ka esi tigide ihe nna nwoke fibezikwa efi na-agbasịsị ọbara tupu ya na-ebuji ụlọọgwụ ka ama ka o si adị na nna dọkịta si na dịma na-efigokwa na nwoke ahụgo na mgbe a kọọlụ gọvanọ datin Bezdon na ndị union kwa ndị tipas ndị ọzọ buruzie moto blọkụ head bridge si na onwe ezi n'ike ndị agboro agwụgwọ ha na tiketi a na-agbanye ha adịgo too much n'Ọnịcha na ọkwa ya ka gọvanọ ji wee nezie ya wee sị ka ife na-emezi ka m mesi wee nọdụzie na steeti nna-achịzi ụmụ iyo ndị agboro abịazi etinye mana ọkwa ụmụ iyo ndị na-emejọ by mmejọ wee ọ bụkwa ụmụ iyo ndị na-alụ agboro na ọfọ yiọ mkpọ gị ngwa gị na ọmụa bụ ambasadọ ha so mma agwa gị ambassador of ụmụ iyo ekwugo na ụmụ iyo dị n'ụdị na onwe ndị na-eme mkpọtụ nwee ndị wo gịnị nwee ndị na-emekwa nwayọ ndị na-achọ udo so Bezdon ozi onye kọmishọna ndị na-agbasa ozi onye kọmishọna na-ekwugheli na steeti ị nwere ike na-asị ka ezi ka nwunye o si akpụ ya kọmishọna na-ekwugheli mana onye ọbụla na-ekwu okwu oge niile ọ mgbasa ozi ka ọ na-eme na so ọ na-ekwugheli ọ mkpọ oge ngwa gị ghọtago na Bezdon ozi kọmishọna si m zie onye ọbụla nwanne gee m ntị ka m kpọkwa go ọ bụrụ na ị nọ n'otu nkwọ Bezdon na ị nọ Ọchanja ọpa iwe ka nwanne ebe ọbụla ị nọ kịta biko jee chọrọ aka ọrụ ọzọ lụba na ọkwa mkpọ gị ngwago onye isi ụmụ iyo asịgo gị ga-eje chọrọ aka ọrụ na Bezdon
based on n'otu Willie Obiano si wee kwado before abụzi ka o si wee kwado now n'ọkwa mkpọ gị ngwago is important. hey nwanne ndị a tinye elu gị maka ndị amị ka nna ka eji wee mee operation a ma enweta gị n'ọpa iwe ka ebe iji tiketi si na ị na-agbanye anybody gọvanọ ekwugo na ọchọzi tiketi again nna asị maka na o nwere one day just ka nkọgodo ilu gị my experience ịma na mgbe ụfọdụ na based on ambassador ụmụ iyo mbụ nnọkọta na ntinye ilu n'ogbe disguise onwe m just dress kwa ọfụma yiri up and down talk in gbalụshi pụta ka mma ka esi ele ndị ji eji esi ndị bụ ndị jos tinye alụ n'ogbe ọfụ na ha emụrụ anya n'okwu na aka jos tinye alụ yiri shirt na trouser mo kpọọ tie kpọọ belt gbalụshi tinye alụ n'ọpa iwe ka ịghọtago na n'okwu na aka nsi tinye alụ tinyezi ilu by relief market dị na otu nkwa akwa ịghọtago na mụ ebuchalụ katon nodulu takwa na main road kwụsịzi o ka m kwụsị moto banye moto nna nakwa one guy man rush ya mo si m na mmet na katon m emetụgo na anị na mma akwụ ụgwọ anị hey I tell you na katon gị mere gịnị ịma na mgbe a na-agụ egwu si na ife na-eme n'ọpa iwe ka ayiye ife na-eme n'ọpa iwe ụfọdụ aghọtala ihe a na-ekwu dị ya ọpa iwe ka bụ ebe a na-ebulu mmadụ enu steeti na ngwa akọọlụ ike o si adị na Lagos Park itinye alụ dị ya nwanne ọ bụrụ na ịmụlụ anya ọ bụrụ na ịmụlụ anya emelụ gị your way be wait and take melụ gị exchange ya ihe ọ na-agwa gị iwu na katon ga-ekwesị ka o metụ n'ala ka adịtayo na anyị ọbụla na anyị anwụ na-enwe dịka na ya nwawo onye na kulo down na mmalụzi ụmụazị asoye obodo kwa onye na-ekpu udogodo edid in disguise so na osi abụ ndị DSS chọọ ịlụ ọrụ ha ilu mọfti tinye alụ n'ogbe nsị ya ee ka ife na-emezi so ego one ka m ga-akwụzi kịta na katon mmetụ na nsị m ọ ga-ama akwa m efe ị na-akọ ịghọtago na ama akwa m ihe enye anyị bụ 5,000 naira nsị ya 1,000 ka ezi ka onye isi ụmụ iyo ya esi kwụkwa 1,000 naira n'ọpa iwe ka kulo down na akọ ka m na-akọ nsị ya hey 1,000 naira ka m ma akwụ ya ọsị nsị ya nwe ka nye 500 naira ọsị m taa gba ayọ ịsọ nọkọta enye anyị 500 ka iji bụrụ ya taa gba ayọ ịsọ ego ole ka m na-akwụ onye isi m na mgbede nsị ya hey ewo ka ife na-emezi nsị ya nwere ọ na-emefe m na bee onye isi gị n'igwe jọsi ibe onye isi gị n'igwe egwe ya na nwunye si gị bọchaa sị m ka ebe ihe na nsuo ya aka ntị ozugbo menụ gbakọzie ozugbo menụ gbakọ ọkwa mkpọ gị ngwago ọkwa ịnwa na a na-enwe obodo enwe na a na-enwe obodo Port Harcourt road niile by ọpa iwe ka nwanne anyị nwa nwede domot na ọkwa mkpọ gị ngwago ozugbo nsuru ya aka n'igwe menụ gbakọ suo ya aka ntị ozugbo menụ gbakọ na-ekwuchazi elu m ee papa wa kaka onye isi o mpa choi mpaka ife na-emezi ọ bịara ọfụrụ guy just chọọ ijo nso onwe based on na mụnwa kwadoro ka nsị adị na ya ọtago na mana ọnwụlọ na ka ya pụzi ibujebezi dị aka ogologo na efiz m na-ekwu na na-ekwu n'elu gọvanọ na-achị Anambra steeti Chief Willie Obiano based on atụmatụ ọ wepụta ọfụ maka ọtụtụ ndị mmadụ na-ata afụ n'aka ndị agbụrụ a ọtago na anyị na-asịkwa ya na ọ bụrụ sọsọ okwu ekwuru ekwu si mezukwa ya emezu ọkwa mkpọ gị ngwago maka mgbe ụfọdụ na-anọdụ na gọọmenti haus asụ okpokpo oyibo apto na ndị Anambra I want to inform you that we've banned the activities of illegal revenue collect nwanne ya bụ ogo okpokpo oyibo ịsụsụ ya dị oyibo itinye alụ n'ọpa iwe ka make sure na implement onye isi mụ ka ihe kpọgoro association unu ahụ maazị ya mkpọrọ association amaghịzi m ihe kpọrọ ya maazị ya mkpọrọ association patigodo maka butuo maka akụkọ unu a ọ dị m ka ọ dịwago too long ka anyị buzie ya na nkenke hapụzie nke ahụ mana ha unu anụgo ihe mega so ma inwe aka ọlụ biko chọọ ihe lụwa chọọ ihe ị ga-eje lụọ mpa chọọ ihe ị ga-eje lụọ ka ndị a na-ana ego ndị a in fact nke Lagos anyị adị m ka ọ kacha wọs o nwere mgbe mba moto one time ị na-anụ ihe ndị mmadụ nọ na ndị na-agba ụgbọala dị ndị nwe moto ọ dị m ka monkey dey walk babu dey chop mgbe iji chọpụta ịghọta ndị a niile nọcha na-eme ụmụ agboro ihe ndị a niile ụlọ ha alụga ma hotel ma ihe niile ha nwe ka nke onye na-alụgodo ọlụ nwee moto ma agba fuel ihe niile so be coming down biko chọọ ihe lụwa mana ka anyị bazie n'ihe ọzọ nọkwa n'elu tebụl anyị nke awụ maka ihe domestic violence ị nwere aha ama gị ama n'obodo ị ga na-awọchị n'ihe ị ga na-eme ịchọkwa ime obere ihe gasị no matter what happens be coming down ya ka m na-asị udo left right and center oge niile so na-calm down onwe ihe ga-eme n'echiche nke onwe m onwe eche m na onwe ihe nwere ike ime
no matter what it is, nwoke nwee gasị na ya nwere right iwe aka wee tutu nwaanyị. Achọghị m ime ihe ọ ga-abụ kama nke ahụ ga-eme gịnị ga-esi ebe ahụ mee gịnị pụọ ha ebe ahụ udo wee chie ihe niile eme ka ọkamụda ga-echi ezi azụ ma ọ bụrụ na nwaanyị awụ maka ụfọdụ ụmụ nwaanyị kwa ọnụ ha anaghị ekwe ana na-ekwu nke a na-ekwu nke ọzọ o mee nwoke ma ọ chọghị ime aka o mee aka mana to tell you the fact o nwee ihe ga-eme ka m sị gị na ọ dị right nwoke ititu nwaanyị ihe nke a ka m ji na-ekwu maka ihe anyị nụrụ of recent onye na-alụkwa ihe anyị na-alụ ịmagono nwiyi o nwee ka ọ na-etikwa ụmụ nwaanyị ihe ama akwa ebodokwana m ihe m ada eme mana ka m were ohere ụmụaka Chineke kecha ọfụma bunye ha ihe niile bunye ha adazie enu bunye ha adazie an ka m weziere ohere a na-agwa ndị dịka nwiyi na-asị ha biko ọwụ na ị na-apịa ụmụ nwaanyị ihe na mgbe gara aga apịazina onwe ihe o mere ụmụ nwaanyị nwe ọnụ mana ụmụ nwaanyị n'ike ụmụ nwaanyị na nke ụmụ nwoke awụ ofu ihe ụmụ nwoke nwere ike just ofu aka ga-ebewe ị na-etikwe tigbuo m ọrụ gị ka na-ekwukwa iwe onye nke a tigbuo m ị ka na-ekwukwa nwoke na-eti gị ike nwaanyị nwere we ọnụ ya ka o nwere ịghọta so ọ na-ekwu ga ị na-akpọ masa ọ gịnị kwa achọrọ m ime disclaimer ibodogo m ihe eme disclaimer ka m chọrọ ime disclaimer ibodo m ihe eme ka eke bụsi na nna etitọlizi ụmụ asa cheke enyi ya adịrọ m eme ya sị na ma ọ bụrụ na ekwuni ya adịrọ m eme ya ụmụaka pinọpinọ chukwu ke ha maka ọgwụ ọbara ke ha maka ịgbatị ọkpụkpụ ịgbatị ụmụ veins ahụ ka mmadụ ya apụtazi tibe ihe cheke na ọkpọ gị ngwa gị onye nọ na isi agbatị ma ihe na-apị mma na-apị mpem enwego ụbọchị ịpụta iwe welugo m ka anyị nọ here okay ọkwa efugono God will catch you ọkwa gị nganga Igbo Radio Show biko na Hot 3.3 FM ka anyị ga nwurugodo mmiri anyị chezi azụ ịmagono ka anyị si eme ya we come and bring you ihe nọgodo n'enu tebụl anyị mana ugbu a chebiri na anyị nganga Igbo ọnwa Disemba n'oluwego ọnwa Disemba n'oluwego ọnwa ejegbe aṅụrị ọnwa Disemba n'oluwego ọnwa ejegbe ozu nke ahụ tọrọ ọnwa eji egbu ozu ọnwa eji atụrụ down ọnwa eji egbu ozu ọnwa eji ebu asa ọnwa eji egbu ozu ọnwa eji agba nwa ọnwa eji akpata ego ọkwa ifuru gị agwara m gị agwa be coming down maka ihe ụmụasa mana economy gị will be a hate to tell you mana gị nwa na-egekwa n'anyị ntị ọnwa Disemba ka ihe ọ wụrụ gị ọnwa eji ebu asa ka nke eji ebute ego ka nke eji egbu ozu ọnwa eji akpọle ndụ ka nke eji eme njọ ihe ọbụla ọ bụ nwanne ha niile ewe ofu ihe keka mkpawu na obi aṅụrị dị gị nke ọwụ na imega ya na-enye gị obi aṅụrị that is all it is settled ịghọta that kind of thing mana ka gị bụ redio otu ka anyị jikọdo gị ihe nke taa anyị sị ka anyị jụọ gị maka ọnwa Disemba abatago ugbu a and dịka ị nụrụ onu nwiyo na ego bekee onye ọbụla na-ekwu nke dị ya mkpa and o doro anyị anya na ọnwa Disemba ọnwa ndị Igbo ji anara ụlọ mana anyị sị ka anyị jụọ gị kedu ihe omume a ga-eme n'obodo gị n'ọnwa Disemba ekeresimesi a ga-eme gị isi ma o nwere ihe ọzọ ga-eme ka m naruo ebe anyị maka ihe omume a mma lara ụlọ kedu ihe omume ahụ kọmuniti dị iche iche and ka ọnwa Disemba ruru ugbu a onye ọbụla nwee ihe omume ha na-eme ụfọdụ inwe age grade ụfọdụ inwe nke awụkwa maka ihe ọlụlụ mana ụfọdụ inwe nke ihe gbasara mmụọ like masquerade and things like that orika onye ọbụla nwe ihe a na-eme n'ebe ha so anyị sị ka anyị jụọ gị nwa awụ nwa afọ Igbo na-adịkwa ala ụlọ nwee ike o si n'aka ihe omume a mama ga-ada ala ụlọ maka ihe ọzọ maka ihe omume a mma lara ụlọ anyị sị ka anyị jụọ gị kedu ihe omume ahụ a na-eme n'ebe unu ga-eme ka e buru akpa gị sikwa na ị na-alarụ East ọhịa anyị na-akpata nkarịsị ka m jụọ nwa iyo mana onwe n'ebe o jega ebe a ka ọ ya anọ 247 mụ akwa nwekwa ebe m na-eje Disemba maka ije onwere ebe ije ka onye ga na-eme nganga Igbo
cool down. Onwe ebe m je ka onye ga na-eme nganga Igbo mụ na nwunye osi ka anyị lawazi ụlọ maka ihe omume. Ị ga-eje? Answer yes or no. Ị ga-eje ụlọ. Ị ga-eje ụlọ. Onwe nwa ọma be m n'igwe. Ana m ajụ gị maka nwa. Ndị nganga ya ghọta ihe na-adị agwụ m ike na-arụ gị ewu ajụọ gị ofu ihe kama ihe asị ha jụrụ gị ga-ekwuezi ihe ọzọ. Ya ka m na-achọ ịkọwalụ ihe niile nọ gị n'isi na-aga gị n'isi igwu maka ụmụasa enweghị ihe ọzọ ị na-eche. Ọkwa mkpọgo na-aka chukwu wee kee ọ ka nwoke si na nwoke niile naanị gị iwu nwoke nwoke niile nwa na ọ dị ezigbo mkpa. Ị na-akpasuzi m iwe. Ọ naanị gị bụ nwoke ihe niile ekwute asa nke ụmụasa ị na-echekwa ihe ọzọ. O nwekwa ike na-adị eri nri n'ụlọ se ebutere gị ili gasị mba bupụ ha butere m nwa hapụgodo nri achọ nwe ka achọ ị na-echekwa ihe ọzọ gbatazie ma onwe nke ị na-eje maka ama m na ị gaghị ala dị o. So based on ihe eju m na ndị nganga ụmụ iyo ibe m ga-awụta na gịnị na nwoke ada n'ofu ebe ekele mmọnwụ na nwoke kwesịrị ịnọ n'iche ike egeji makwa na ọka na-atụ mkpọ gị ngwa gị nwiyo cheki godi na-anya icheki dashboard. Biko ịghọtakwa ihe m jụrụ gị ka si ka m jụọ gị ihe ahụ ọzọ. Ejukwu ya ọzọ na mụ ya aghọtakwu ya again. Osisi ghọta ya ka ị ga-esikwa ghọta ya ọzọ. Ma try now. Ngwa ihe m na-ajụ makwa n'ihe anyị na-ekwu maka ya taa wụ onwe ihe omume a na-eme n'obodo unu ga-akpọga gị ụlọ. Okay. Daalụ nne. Thank you my panel of judges. I couldn't thank you as my co-listeners. Whatever na based on how ejom na ife nwere ike ibu na village this year asọ nwekwa n'ife ọzọ na-awọ gịnị enwere ife ọzọ nwoke dị ndụ eme n'elu ụwa ke just kọwaa ya na-awọ gịnị ke ihe ọzọ ya enye nwoke obi ụtọ ọkwa mkpa oge ngwago whatever na-aga na with this few points of mine I'm sure that you have not convinced me. Don't worry. You not to confuse you. Engene onwe gị nsogbu. I am not convinced. I am rather confused furthermore than I have ever been. So thank you for your contribution. 08182426591 maka oge 08182426591 gị nwa na-adị bụ ịpụta gasị akpọkọtago m unu kwekwa n'aba ma taa anyị enyego gị the assurance na anyị ga-eburu kọlụ gị just ka m kpọọ dị nọmba ọzọ si gị na 08182426591. kedu ihe omume ahụ a na-eme n'obodo unu ga-eme gị nwa ịlara ụlọ ekeresimesi a ka anyị ma okay enwekwa ike nweta anyị na Facebook, anyị nọ na Instagram, anyị nọ na Twitter, anyị nọ na TikTok, anyị nọ na YouTube. Onwe ebe anyị na-anọ steady on ekumkum way. Just nganga Igbo radio show. Anyị nọkwa na WhatsApp. Echefuru m ka ahụ. Nọmba WhatsApp dị iche. Anyị nọkwa na to go. Mba, anyị nọ na nke pụta before to go. Pingin, anyị nọ na Blackberry. Nke ọbụla ma nke gara aga ma nke ugbu a ma nke ga na-abịa na future anyị na ebe ahụ just chọpụta anyị nganga Igbo radio show. Okay. Network anyị ama m ọ dịkwa oke network dị oke mma jụ n'oge maka na onwe ka ọwụ gị nwa ji dis network maka ihe mere ndị nwe iyo ụmụ iyo water steady based on mana nke mara ndị mmadụ na-agbalị ịbatakwa n'ihe anyị na-eme biko na-agbalịsi ike 08182426591 08182426591 ka m were nwayọọ kpọọ ya ọzọ 08182426591 ka ihe nganga Igbo na-akpa taa nganga Igbo na-ajụ gị ajụjụ na-asị gị onwe ihe omume a na-eme na-ebu unu dis ekeresimesi ga-eme gị iburu akpa gị si na ịlaga ụlọ. Yes, ọ ihe anyị kpaga taa. Onye nke abatago ọ gị nwawo onye mbụ ịbata n'ihe anyị na-eme taa meenụ ka anyị n'onu gị. Hello? Kwuo n'okwu nwanne m nwoke nwanne m nwaanyị ị ya agbalịzi ka ịkọlụ anyị ọzọ na 08182426591 ka anyị na-ekwegodi gị nkwawo na ịbata na anyị ga-eburu kọlụ gị ọ na-ekumkum wee like onwe ihe ọzọ nọ mana asa nke ka anyị burugodo okwu a. Yes, anyị eburugo nke. Hello. Obodo ịgba danja onye nna obodo ịkaligo egwu nna
nna megide n'ihi ọ na-adịkwa m ụtọ. Ọkwa mkpọ gị ngwago based on steeti na. Ka abụ m nwafọ Igbo, afọ m bụ Chibeze. Chibeze ka ebe isi akpa anyị. Nna ya ahụ m na Lagos, ebe a ka m si akpọ mana a na-anụ the program, ọ dị m ụtọ wewe. Oke, ị nọ Lagos, anyị nwa nọkwa Abịaokuta mana anyị chee ịma akụ Lagos ebe ị nọ, gwazie anyị na ka anyị ma na etinye alụ si Abịaokuta gbagote. Nna anyị nwa ọ na Ikoyi ka anyị nọ. Oke, Ikoyi mbụ nnọ mma na unu abụ ndị a na-egwuyali mmiri steeti. Onwedị na ọnwa asa mụ na ya nọ here dị nwa Jos na like ya your voice n'isi etiso nna dị nwa Jos na-etrip olu nna ga just kwunyeli ego ba afịa. Nwunye ka m jigoro uwe na onye ya sef ndegoro ya afịa nwunye. Steady nye o jebego gị ije n'alụ na-abị. Afịa? Ka o si alịghalị ya ọ n'isi ka ọ na mgbada ka ebe ọ na-alịghalị bụ onu ya. Ahụ m niile Jos nọ n'isi ekeri m. Ma otuzie butuo nọ na national television ka anyị nọ. Mpa ọkụ ịnụgo ya anyị na-ekwu. Nna m ihe na-ekwu adị m afịa wee. Ngwa na ke mmemme a na-eme na bụ unu ga-abịa icheta like this nna ngụ a sị nna onwekwa ife mee ka mụ ghara ịkpọ ya n'ime obodo ke mmemme bụ ife a. Nwanne mmemme a na-eme nnọgharị ịma na everywhere ka ọ na-eme nnọọ. Mmemme nnọgharị ndị were abụgodo na ụmụasa isi na onye isi ụmụasa. I dey tell you on a steady na mana mma Jos feel godi na isi ga-ejugo ịgbajugo isi na-efi ọkwa mkpọ oge ngwago ka esi ka isi wee pụtazie na tọpik nye gị bụ ya lebazie ụmụasa. Nkwarazi ụmụasa njikita ọ emesịa gị na da ego bekee na chọrọ m ụmụasa na ụmụ nwa na mpa gee ntị ka mkpa gee ntị a sị gị ka mmemme a na-eme na vileji unu onye obodo na-eme agwa gị nke wee eziokwu ị na-eche na ego bekee ya kpọtụla gị ụmụasa you are sitting on a long ten ọ ka gị mma na ijos wee nnọọ nwayọọ lịpụta from that side maka mmalụ nwe ụdị ọlụ ahụ mana ịchọkwa onye na-achọ ụmụasa ịmago n'ebe ị ya eje ebe gbalụ fọm na ile fọm esomit. Hello, hey, obodo clearing and forwarding steady. Ọkwa n'ife ọzọ mpụta n'elu ụwa elu nna ahụ. Ada pounds and dollars. One and only. After me it is the me. Na kekwanu give. Udo chega ebe ni left, right and center. Ada pounds and dollars. Ije kwa no wi yo president ko ne na enjoyment na mpache ke ni ana. Aja so mbula alulu na ebe ali na bread o. Eji kwa miaka o. Eji kwa miaka. Mba. No, happy edu Brazil. Nenu na ifunanya nwere ebe ọ nọ na-eme ihe a. Achọ m ka akpọfee ya bus stop ya. Ọ ya mee nnọkọtakwa masị ya be coming back like the prodigal son chetekwenu ABC. Ọ ma bus stop ya. Ọwụ niile ka ọ na-amata bus stop ya onwe ụbọchị ọ na-abịa ọma na onwe bus stop o nwekwa ụbọchị ọ ya abụ o chefue na onwe bus stop ma akpọghachi ya azụ si ya na come back ka ghara ịkpọfe. Clinton ọkwa ya ama m nọ kele onye ọma Clinton ifo ka asasi anwụlụ gị na ọkwa mkpọ gị ngwago before nkọ gị nwa na-anwụlụ ụmụasa ka m nwekwana onye mma na-ahụ ọkwa mkpọ gị n'ime ekigokwu ya asa na anwụzikwala gị. Clinton don't worry we will do our wedding very soon. Number mba ọkwa na-enwe list I dey tell you na ọ bụ iji wee chọpụta ọkwa enwe list mgbanụ nsogbu adịrọ ihe m emezi iwu na mmeburu gị from the number ihe niile nọ tinyezie gị na number 1 nke ahụ ọ dị mma like that. Mpacheki account balance go kịta etinye gị na number 1 check go the account balance. Gịnị wo hụ ọ bụ account balance ọ kwa ncheke ngakọrọ ọmụ bodyguard bodyguard ahụ dị na mma bodyguard ahụ ga na-esevu gị na-esevukwa ma ọ na-ekpuchite anyị na-efat onye ọbụla chọrọ ime ihe ahụ si ya come here mana ihe a wee go bekee na Clinton as per president of the US. Aga atọ bịa ọmụ a ga-atọ bịa
ya ka m na-ekwu na mba ofu ihe ka m na-aga ikwuga mana kele si ka anyị hapụ nke ahụ biko o ehe daalụ nwoke ọma onwe ihe omume mega na-ebu unu ga-eme ka ị lawa ụlọ this ekeresimesi na side emere one of two things ọ na-ahụ like this. Number one wụkwa nwa m nwaanyị ọ na-enye m obi aṅụrị anya ka ntụlọpụ ya nwa ka m ga-eji wee gbalụo. Then nke abụọ bụrụ na ọ na-enwe nri na saịdị anya ọ dịka beach gaa river na-eme m obi aṅụrị wee so that is thing ọ na-ahụ nketa like this na oge ga-agwụ oge mmiri ọ bụrụ ndị na-elekọta ọzọ ndị a na-eji ebe a n'ime Lagos a mmiri juru ebe niile ndị na-ebe a bụrụ ya ọ bụ n'etiti n'ukwu ọ na-eme ndị na ahụ gị na-eji na ris ihe na ndị na-awe na-aṅụ tempọtụ ọ dị ka titi ndị pọtụ wọta ihe m na-afụ wụ ụdịrị mmadụ gị ga-alaiki tourism anọ ụdịrị mmadụ m na-alaiki eje ebe ọzọ na-afụcha ihe niile na-eme n'ụwa isi gị na ọdị ya ma dị ya ofu ndụ ofu nje ka ụwa awụ once and no more ka ọ dịrị gị na mma obodo gbagbagbam onwe dị mpa nọdụ mma onye isi nganga Igbo redio show na hot 93.3 FM nwanne ọ bụ kịta ka ị gbanyere redio gị based on na ijos bịakwala onwe gị asembụ late ọkwa jos mkpọ gị nkọwalụgo mana ya ma nna gị ego late ghọtago na mana ihe nna agwadebe gị bụ na ga-abịa na late ụbọchị ọzọ nwanne ịbịa late again mkpọfe gị ghọtago obodo gbagbagbam ịgbagbam carburetor cleanser ụmụasa mkpọ gị ngwa gị na ayọcha mịcha ọmị Ada oyibo ada Brazil na ọza. Jenụwarị na ọzọbazie ada CMS ma ada aja. Ịchọ onye Brazil na. Nke ahụ emini ọ na ọrụ nke ahụ maka nke ahụ ka unu ga-asịzi na m zagazi ada Brazil. Okay, ada ego bekee. Ego bekee ada Igbo 1 ọ gwụla onwe ihe ọzọ Brazil anọghị ya n'azụ daalụ. Okay, ekwunume. Udo dị anyị nọ mma. Ịma ya ọnwa aba. Nwa aba o tegokwa nwa aba bịara nwa aba ka ebe ijere. Esi m n'Ikọtụ. Asị m imere travel. Imere travel mgbe ị mere njem. Mba ga-eme travel na mụ na gị wa ala bụ otu na anyị ga-anọkwa ya. We dey here till thy kingdom come nwe ebe anyị jega. Ala bụ otu ka anyị wụ. Ọchịchị ịkọ ife ibi ejigi ka ma ọ da-aba butuo ka njọsụ kwujeli na ala bụ otu mana ọchịchị ịkọ ife ibi ejighị hie. Ọ sị gị na ọchịchị ịkọ ife. Nke dobe gị n'ala bụ otu ọchịchị ịkọ ife. Na-amakwa m. Kọwụ the bag. Gbawala ọla aghọtago ọ national television ka anyị na-aghọtago na and Ngozi na-egekwa ntị Ngozi na-ege ntị na-eche ka ịma na ọchịchị ịkọ ife ọma ka ị ya akpọ. Kọwụ igute ọkọ ife ọma ọnwala ọna emezi kọwalụ Ngozi onye ọ bụ na ndụ ya. Chichi na-egekwa ntị. Obodo unu na-ekwu ọla ya na ọnwa ebe a na-aga but ihe kwesịrị m aga na village n'afọ a COVID-19 emebiele ọzọ afọ ọzọ ka emewezie ahụ maka na age grade na age grade ndị otu ọgbọ ọnwala na mpa so unu na-eme mmemme every year ndị age grade unu Nganga Igbo redio show na hot 93.3 FM nwanne ife anyị na-akpa na-efe abụkwa n'ife ọzọ ịghọtago na based on n'obere oge na 28 na ndị mmadụ a na-agbada onye ọbụla na-agbada ya wee jụọ gị ka mmemme ahụ na-eme specially n'obodo gị iji etinye alụ steady every year. Hello ekponye. Hello. Hey obodo Jalingo Taraba Jalingo Benu Makodi. Ọma nwoke ọma. Ada bekee.
Ana m akwụnyere gị o nwoke ọma si na Ikorodu na-akpọ. Ekele m gị biko, one and only. Ka mkpọkwa afa mafa mbụ onye emechi ọmụnwa na-anọchite anya ndị Ikorodu. O doro anya. Ada ama onye ọzọ ịbata ya makwara na ụzọ adịrọ. Mba, ndị ọzọ na-adịrị a ga-anọ na constituency Maazị Onyema. Nwunye obodo ịgba. O nwere ihe akụkọ ịkọrọ atọrọ m isi ọdị ebe ahụ. Ihe gbasara maka Anambra. Oke ngwa tinye ọnụ na nke Anambra nke bụ eziokwu bụ na ụmụaka tịtọrọ m 1998 mgbe acha ndị a chitere m echiche ọfọdụ obere ka m were ụkwụ na chike Lagos mgbe ahụ agụbeghị na ego na kọwagodo ili ya ka o si medata ihe a mechara nara m bụkwa wọchị wrist watch ngoro that time ngoro almost 8,500 ọ ya ihe gaghara ọnụ n'ihe m yi n'ahụ ihe nwoke ji eme ihe mara mma ndị a iwe ka ha ji wee napụ m ya okwe ka mmadụ ịbụọ ejiri mma jiri ihe nwa dịka anyụ wee na-eche m sị m bịa were na-eme onye ji ede amụ ọ na-asị m ji anụ ọkwa m sị na m bụ nwoke m bịa were ya mgbe m gbakwara moto amaghị na moto m bara ndị nọ n'ime ya akarịgokwa ebe 6 amaghị m na onwe onye nọ na moto ma akpara ị na-eji n'elu bọs amaghị m na onwe onye nọ na ọmụnwa bụ onye mbụ bara mana ị na-ene anyị ite na bọọsụ eju ego na m anọgide nsị m gbara taịm aga ego na-enye anakwa ebe m so ka m pụrụ ito ozie na ndị ya n'ebe a na onwe okwe pasenja n'ebe a na ndị a niile bụ ndị agboro ndị a wee tụ ịtọ m nakọrọ m ihe m ji ọfọdụ obere ka m bere akwa na Lagos mana onwelo na ihe dịgodi mkpa bụ na ha lapụrụ boxers na singlet nke wajikwa wee gbagote maka cheke ọ bụrụ na ije ọsụ gbara ụlọ onwe gị ọtọ ka Adam wee gbagobezie Lagos ọkwa mkpọ gị mgbago ịkala ebe ihe ụmụazị ya eji na-eme see leg see hand see the other one ọ mkpọ gị gwa gị na mana ije ọsụ yichi ala ha melụ gị ebere ghọtago ebere mana okweghị m bịa nwoke karịa ebe a niile ndị anyị ọ dị ka ịma ya ebe ị nọ mochọkwa ụzọ m ndị anyị ebukwe gị ọnwụ ma kpoo na nke na-agafe mana otu anyị si wee mekwe ọ bụ na ihe anyị na-achọ kịta bụ gọọmenti anyị mana gọọmenti a oge ụfọdụ ya bụ ihe ga-ekwu okwu mana ha mma mmebi ihe ekwuru mana ọ gwarịta ka ndị ma nọ ya adịkwa mma maka ebe ahụ ndị gbakwata ebe a ka enwekwa ike chụpụta m ndụ ka afọrọ bikọs ihe ka ya eme ebe ahụ ọ gbadatago mana ọ gwụchabeghị ijọs kwujela anyị na based on experience gị na ndị ọzọ amụrụkwa akọ ịghọtago na mkpọ gị ngwa gị na so mpa ka o si adị n'ihe anyị na-akpata ihe ya emekwe ka n'ụlọ o nwere mma a na-emebe na vileji anyị mana ya na-eme ya every 2 years mana every 2 years ahụ every year ọ na-eme home and abroad ebe ọbụla ị nọ na nwata ma ndozi mkpa ihe ọbụla ma ndị nọ na village everybody na-abata that time ịpụta na village town ọdụ ka anyị asị population ya na ebe anyị akarịa dịka Lagos ndị mmadụ ya eju ma ndị sochi igbo ọzọ wee na-abịa ka afụ ihe na-eme because ndị na-agwọcha ọgwụ na-abịa na-eche atest na ọgwụ nke ha karịrị nke ndị nke ọzọ ndị na-ewekwere ndị ihe majik na-abịakwa onye ọbụla na-ada dị ka a na-ewepụ ike ha onye ọbụla apụta na-etiri mana nkịta ihe ọbụla anya tata na ọdụ ka ọ dị onwe dị na udo ihe dị bụ na anyị ya na-agbakwa mbọ na-akwalite omenala anyị ghọtago maka omenala anyị bụ njirimara anyị ghọtago na anyị hapụ ya na ụmụazị ya were ya tinye ọkpọkọrọ onwe dị mpanọdụ mma ego bekee one and only nke anyị nọcha ịda ikwu okwu kịta o mesie kịta ị na-agụ ka ịmanụ n'ụbụ ụmụ nwaanyị a na-ezu ụlọ ezu ewezi domestic violence amanụ m nke m mekwu ọpịa m ihe si ka m mechigodo ọnụ m first maka sizin domestic violence ka anyị na ihe a ịmana kịta zọm ụmụ nwaanyị ya na-emezi ka ha bụ ezigbo mmadụ krismas a niile gafere ewepụta abụọ ka e nwee ike chọta ihe a na-achọ ihe na-achọ ka o nwee bata ha aka
billing ka ha nọ na ọsị ije ọsụ gbara o nwere ọsịsa nkara inye gị mana ka m hapụ ya maka ọ national television ka anyị nọ mana daalụ ahapụgo m ya alright Hot 93.3 FM Gangi Igbo Radio Show nke awụ nke anyị na-ewetara unu Tuesdays, Thursdays and Saturdays. Ego bekee ya wụ Adigbo one of Africa ya na wiyo Inugune ya. Ambassador one of Africa. Nke awụ nke cupcake ụmụasa. Hello. Hey, clear that forward. Hey. Cows. One and only. After me, it is a me. Adigbo niile nwanne na-ekene gị. Nọ m ekenekwa gị nwanne m nwoke. Kekwanụ. Na udori, Isaac Sivia ya. Isi nọ, Dirichi. Isaac Sivia ya. Isaac, ọkwa anyị ga-eru n'obodo this season. Christmas a. A ga-eru obodo. M dọtụsi obodo last week. Chai. Anyị nwa na-agbada n'obodo afọ. Ibugodo ya gbaja steeti. Anyị nwere TV no anytime anyị agbada bagwa. Anointing oil nọ gị n'isi ama ngwu o nwoke ọma. Obodo. Ama m na ga-agbada na ga-atọ nwa aka na. Just na-eche ka Nneka bee m na ọ na-abata. Ihe ọ na-eme ewu deception ka o mega gị ha onwe ebe ọ na-eje. Nneka bela ala m just nsi ego nya gbachi. Onye wu Nneka. Ngọzọ trọst ahụ obere ọ ga-ana na ga-atọ. Nsị gị na onwe ha ebe ọ na-eje ọ gị nwa ga-agwa m ka ọmụnwa ga-agwa gị na onwe ha ebe ọ na-eje. Maka na 6 months ka mme ihe na. Onwe ha ebe ị na-eje. 6 months moto ejebe mekanik pụta. Ifuru Disemba makwa m nke na-abịa n'iru mana ifuru ekeresimesi nke onwe ha ebe ọ na-eje. Ebe a ọ ga-anọ. Alaba otu na ọnọrọ na Lagos metụtakwa pinọpinọtọ. Ọkwa ifugo ndị pinọpinọ. Obodo. Chai, ịtụla ndị pinọpinọ. Obodo. Nwoke. Kpọmọ n'ogodi n'ofe akwụ ka ebugo. Onye mpa ka ebolo na. Na onye amalọ gị ọkwa jos isi chaja ka ọ na-achọgharị na kọmputa vileji. Dogwu ka ebe nwanne bisi ke adịte mpa nwedị nọdụ mma obodo. Gangi Igbo Radio Show na Hot 93.3 FM nwanne ọbụ kịta ka ijos tinye alụ n'ogbe. Ihe anyị ka nọkwa na ya bụ nganga nke na-abịalụ gị Tuesday, Thursday na Saturday steady. Nwa na-anọgodi ihe na-ebunye gị uche clearing and forwarding na ịbịa ibulu nke gị nabala onwe gị clear gị na ọkwa mkpọ gị ngwago based on na asa na anọkwa ihe na-ekwunye elu. Hello, Hello. Finally, mommy. This voice gị na-enye good joy. Na onu gị nke asa efe nwụkwa mmiri ọnwụ tata ka mmalụ ihe kpatara ya. Mmiri ọnwụ niile one and only my dear sister. Nke ọ na-akpọkwa gị afọkwa m gị n'anya my dear. Ọ ya abalị gị balụ nwa iyo. Ọ bagolu mụ na gị onwe ọma. Ọ present ka absent ka mmalụ n'oge. Ọ precious afọ ahụ precious onye na nsi na nsọlọ na-akpọ. Precious ihe ọ na-ajụ gị ewu aka oji gị ka ị dị free. Ihe ọ na-ajụ gị ewu ma aka oji gị ka ị dị free. Awara m nwaanyị aka eji m ha ọkwa nne. Enugo dị ka dị single. Single and certain. Ka ife ọzọ a na-ekuzi. Mba. Ọ sị gị na onwe onye nọ n'ala. Asacha igodi ka o esi wee daba. Fresh. Wet yo. For your dream. December ya dị asabutu ịmago na ihe anụ abụọ ọlụ ezinụlọ. Onye dị hypertension ndị hypertension. Before nkọ ozugbo nụ na. Unu na-emezi military coup. Ozugbo na. Ọkwa military coup na-emezi n'isi. Instant amawo ndị bekee. Military coup na-achọzi ime ebe kwanụ my dear mekwede nwaọma maka mụnwa sef adịgo m ready akwadogo m akwado otu ọbụla o si chọọ Dalu, thank you very much. Thank you, my darling. Mama. Hey, ọkpọkwa abịa ọfụma. Hey, Chibo. Nne nọ na kwaya.
natawa na chieto match a break. Good. My dear, iyalakwa ụlọ this season. My darling sister, I'm now because someone had a tune by Christmas and New Year. On a day for one brain, so I can just clear more. Important. Very, very important for my dear. Important is ọ dị mkpa. Biko meweta go fusi. Ọfụma napịgo m phone already. Etinyego m ya na voice mail. Ọ ya kpọkọta nwe iyo ike agwụzie ya ọ ga-achọ ofe ebe nọ. Ekwu m nọọ military coup na-achị ime. Etinyego m ya already na voice mail. Ọ ma nwetezi ya ọzọ. Na plan military coup n'isi. In fact, Ise. Even my side mirror. My side mirror ya akwụwasịgo m side mirror nke o ji afọ ụmụasa nọkwa n'ụzọ. Akwụwasịgo m ha niile. Thank you very much. Thank you. I'm at your back all the time. Na mi say bi no biko take it fine. I'm at your back all the time. Ma hanging mirror mmebisi ha niile. Everything. Nwoma. Na don't worry. Bye. Chai. Ngangi Igbo radio show onye gị obi aṅụrị. You feel it in your bone marrow. You feel it in your blood stream. You feel it ebe niile ya na-enwe obi aṅụrị maka onwe n'ihe ọzọ Ngangi Igbo lụga. Na-abụ inye gị obi aṅụrị na-asị gị biko na-agbasakwa ozi ọma maka ihe na-atọ gị ụtọ na-enye gị obi aṅụrị. Adị m sure na ị ga-achọkwa ka onye ọzọ nwetakwa the same feeling. So na-agbasa ozi ọma Ngangi Igbo na-agwa ndị ọgbọ na ịma awọ ndị Igbo na-asị ha na Ngangi Igbo bịaga Tuesdays, Thursdays and Saturdays. Hot 93.3 FM time ugwu 1 to 2 p.m. Ewota that kind thing. Ego bekee wadi Igbo one of Africa na asị gị nọdụ mma ihe ọ bụla imega na ekeresimesi a. Nke mụnwa ma wụdat na ọ ga na-aga nke ọma. Chetakwa biko na ị ga-bata n'ime Facebook so anyị Ngangi Igbo radio show mma nkwụsịkwu nke ahụ maka ọ dị mkpa. Onye elu ga ka oli ga-ewota that kind thing. So ya ba na Facebook, ba na Twitter, Instagram, ebe ọ bụla ịma wụ social media platform na-eso Ngangi Igbo radio show na ọ dị mkpa. Ọkwa na mụnwanwu ego bekee ka ịchọ iso ba na Instagram just type ka ego diva ga-enweta m. Ka ọ dị na Thursday mgbe anyị ga-abịakwa ọzọ ka chifonu. On ebe anụ ka ya just chịkọta ya based on na ife a na-eme adịghị izi ma just nwee ma nọ nwe one or two ma ebechalụka by outside nwanne nna agwa gị ya steady nke ọbụla ị na-eme dị mma jidesie ya ike adịte yo ọtago just nke ọbụla ị na-eme dị mma ebe isi enweta one or two iji alachapịọm nwanne nọdụ mmadụ ya gbasibe mbọ ike nwanne mana nke ọbụla ị na-eme na-adịrọ mma ọkwa mkpọ gị ngwa gị wepụ aka gị die maka woto maka ndị ekelebe maka aka na-abịa ịwọgo ofu aka ka nji agwa gị ya steady based on that ka nji wee na-asị gị na afa mmụọ bụ Nwiyo chọta m na Facebook Nwiyo steady chọta m na Instagram Nwiyo steady anọ m ebe a Twitter Nwiyo steady TikTok Nwiyo ebe ọbụla chọba Nwiyo ịkpọlala Nwiyo ịpụta n'ogbe shout Nwiyo ifoka men yesi na eheli onye nka cheki na ọkwa mkpọ gị ngwa wee na-asị gị Thursday na ị ga-anachiatakwa ebe a ka emesịa Ngangi Igbo. Sọ pụtakwanu.